ina nwekere ugbu a anyị si ya wee na-asị gị ndewo ya gazie ịbọọlachi ka ọ dịkwara gị mma ma dịkwara anyị onwe anyị otu a ka anyị si anabata gị n'ihe mmemme anyị kpọrọ okwu akpụ n'ọnụ bekee kpọrọ ya matters of the moment mana anyị kpọrọ ya n'asụsụ Igbo okwu akpụ n'ọnụ dịka anyị si aga na-ewetara gị ya n'oge a kwa ụbọchị Wednesday n'Ogene 98.3 FM taa bụ Nkwọ Wednesday Nkwọ kpọmkwem bụkwazịara ụbọchị 18 n'ime ọnwa iri nke afọ anyị nọ n'ime ọnwa Ọktoba. Anyị na-asị ka ọ dịrị onye ọbụla na mma. Ọ dị mma, anyị ga-ewelite nke bụ isiokwu bụkwanụ nke ị ga-anọ na ya wee tinye ọnụ n'okwu ya bụ gee ntị nke ọma ma kwudebe nso igwe okwu gị. Amaghị m ka o si wee dị ebe ị nọ wee na-ege ntị bụ eleghị anya ịnọ n'ime ụgbọala na-ege ntị ma ọ bụ na keke ma ọ bụkwanụ ebe ị na-alụ ọrụ ma ọ bụ ebe ị na-azụ ahịa ma ọ na ebe na ebe ọ bụla ị nọ wee na-ege Ogene 98.3 FM anyị na-asị gị ndewo mata na ị ga-enwe ike sonyere anyị n'ụdị pụrụ iche na social media handle nke Ogene FM. WhatsApp anyị 09091110983 ga-enwe ike sonyere anyị site na Facebook Ogene 983 FM Ogene 983 FM. Ije na Twitter na-azasị X ugbu a ị ga-enwe ike sonyere anyị site na @Ogene 983 FM @Ogene 983 FM. Ije na Instagram Ogene 983 FM Ogene 983 FM. YouTube @Ogene 983 FM @Ogene 983 FM. Ị ga-enwekwa ike sonyere anyị site na Radio Box Apple anyị ka a gasị na nke ahụ ezube gị sonyekwụziere anyị na Ogene TV ịhụlanụ na izuụka ma ọ dịrị okene ọchị anyị nkeji 7 ya ka o ji wee kwofere elekere iri ugbu a nke a bụ ịnabata gị n'uju na ihe mmemme anyị bụ nke anyị kpọrọ okwu akpụ n'ọnụ live. Ọ dị mma, ebe anyị na-etinye isi kpọmkwem bụ n'okwu a na-efegharị n'ikuku kemgbe o wee bụrụ maka onyinye bụkwanụ nke a na-atụ anya na ndị nọ n'ụlọ ọgbakọ ukwu ga-enweta n'oge adịghị anya. Kedu ihe bụ onyinye ahụ? O wee bụrụ maka inye ha gift of ụgbọala. Ọ bụghị sọsọ na a na-akwado inye ha ya bụ ụgbọala ma ọkwa na ha na-achọ na a na-akwado ịnara ụgbọala ndị a kama na ebe ndị mmadụ na-ejere anya bụ ka o si wee gbasata ọnụ ego a na-ele otu n'ime ụgbọala ndị a wee chọpụta na ụgbọala a na-ekwu maka ya na otu n'ime ya na ihe a na-ere ya bụ 160 million naira. Atụgharịa n'asụsụ be anyị ọ bụrụ 100 nde naira na 10 nde naira isii. 160 million naira 100 nde naira na 10 nde naira isii. Ọ ihe ọ pụtara n'asụsụ Igbo. O wee bụrụ ya ọ bụrụ na agbakọ ọnụọgụ ndị a nọ n'ụlọ ọgbakọ ukwu 300 kpọmkwem na 60 300 kpọmkwem na 60 360 members enwere na National Assembly ụlọ ọgbakọ ukwu enwere n'obodo anyị bụ Nigeria bụ ndị na-emere anyị iwu. O wee bụrụ na eji n'aka inye ha gift of ụgbọala each. Onye ọbụla n'ime ha ga-enweta ya bụ ụgbọala mana a na-ekwu na ụgbọala ofu n'ime ya bụ 160 million. Ọ bụrụ ụgbọala 10 million nke a ga-asị ka e were 100 million wee chite iri. Ọ bụrụ ụgbọala 7 million nke a ga-asị a na-agwa gị na ụgbọala a ofu n'ime ya bụ 160 million ka a ga-ewere wee nye ofu onye. Otu a ka a ga-esi wee gụgide 160 million buruo ya ugboro 360 ugboro 360. O wee bụrụ ya bụ na ndị mmadụ na ha etinye ọnụ n'okwu gbasatara nka gị onwe gị ga-etinyekwa ọnụ n'okwu na-enweghị onye gwara aja okwu. Onye ji bụ ọkwa minista n'oge gara aga hụrụ maka ya gbasatara mmụta bụ Obiageli
eze kwesịrị wee kwuo na ya ejiga anya okenye ji ahụ aka dabara na mmiri apịtị wee mee nyocha nke ọma wee chọpụta na ndị e nwere n'ụlọ ọgbakọ ukwu obodo anyị abụ Naịjirịa taa na afọ tara ha mmiri. O kwuru ya hoo ha na afọ tasị ndị a mmiri chọbazie ebe ọzọ a ga-emekwa ihe dị ya, na ndị a nwere obi ọjọọ na obi ha jikarịrị nke ekwensu. Wee sị kedu ka ala anyị bụ Naịjirịa si wee dowe imi ka ntọọ dowekwa iru ka ntọọ, ndị mmadụ ewere eze wee na-ekpe ekwere, ndị mmadụ ahụ na-atagbu onwe ha n'ahụhụ, ụgwọ akwụkwọ mana mahadum mana polytechnic mana college of education, ụlọ akwụkwọ sekọndịrị ndị ọzọ na steeti ndị ọzọ dịgasị iche iche. Ndị nne na nna na-ata afụfụ, ezinụlọ na-ata afụfụ, oke ngalọnụ ihe oriri, ọtụtụ ụmụntakịrị na-anwụ n'ụlọ ọgwụ dịgasị iche iche n'ihi na enweghị ego a ga-eweta maka iji wee leta ha anya, ebe ọ bụ na ndị ụlọ ọgwụ na-asị burugodo ụzọ weta ego. Ụmụaka a na-anwụ n'ezinụlọ dị iche iche maka ahụghị ego a ga-eji wee nye ha nri, ahụghị ego a ga-eji wee kpọje ha ụlọ ọgwụ. Ọtụtụ ọnụọgụ ụmụ Naịjirịa a na-ata sọsọ ahụhụ, mana ndị nọ n'ụlọ ọgbakọ ukwu anya ha dị na luxury cars, exotic cars, ụgbọala a ga-emefuru otu n'ime ya 160 million. O wee na-akọwa na afọ tara ndị a mmiri na kedu nke bụ na ndị a hụtara onwe ha dịka ndị nnọchianya wee chọzie ka anọchigbuo ndị ahụ a na-anọchi anya ha. Ọbụladị onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị Labour Party Julius Abure gwakwara ndị Labour Party e nwere n'ụlọ ọgbakọ ukwu na ha anabatakwana ya bụ ụgbọala chaa, n'ihi na oge a abụghị mgbe kwesịrị ka ekwute okwu maka inye ha ụgbọala dị oke ọnụ ahịa dị otu anwa. Onye ọbụla bụ onye Labour Party dịka o si wee rụtụ aka n'ụlọ ọgbakọ ukwu ya nwakwana anwa nabata ya bụ ụgbọala, ma ya fọrọ ịnabata ego 160 million ma ọ n'ụdị ụgbọala ma ọ n'ụdị cash na ya nabatana. Maka na gịnị mere? Na ụmụ Naịjirịa na-ata oke ahụhụ n'oge a, na ọ bụghị n'oge a ka a ga-ekwubu ụdị okwu dị otu anwa. Ọ dị mma onye ọma m eji eme ọnụ, ọ bụ ya bụ okwu abụ n'ọnụ n'ụbọchị taa. Aka ndị aka ebiru n'azụ otu a ka esi wee na-ekwu ya, ọ bụrụ okwu abụ n'ọnụ bụkwanụ nke dị mkpa ka anyị jiri ohere a wee leba anya na-enweghị okwu ọjọọ ọbụla anyị ga-agbakwunye na ya, ma ọ bụ chọọ onye anyị ga-adụ aka n'ọnụ ma ọ nọọ gịnị, ma ọ bagide ọnọdụ arụmụka na ebe ị nọ wee na-ege ntị ugbu a maka ya bụ ụgbọala 160 million naira maka ofu onye. Otu a ka a ga-esi wee na-agụ 160 million naira into 360 into 360. Kedu ihe bụ uche obi gị? Kedu ive ilo? Ma ọ bụchakwa ka ndị si asụ, tinye ọrụ n'okwu site na 07017222983 maọbụ 09091110983. A na-ajụ sị, o nwere ndị nwe Naịjirịa iche? Ka Naịjirịa ọ bụkwa dị mmadụ dum e nwere n'obodo anyị a nwe Naịjirịa anụnwa? O nwere ndị nwe ya iche? O nwere ndị ụbụrụ ha dị iche na nke ibe ha? Kedu ka a ga-esi, a na-ewepụta ajụjụ ndị mmadụ gasị, kedu ka a ga-esi hụta Naịjirịa n'ụdị ọnọdụ ọjọọ dị otu ọ nọ na ya? Ndị mmadụ na-atagbu onwe ha n'ahụhụ. Ndị ụlọ ọgbakọ ukwu dị 360 members a na-ama amụma ịnabata ụgbọala a na-ere otu n'ime ya 160 million. Ọ ya kpatara Ọbịageli Eze kwesịrị ji wee mepee ọnụ ho ha wee sị na ndị e nwere na ya bụ ụlọ ọgbakọ ukwu e nwere n'obodo anyị bụ Naịjirịa taa na afọ tara ha mmiri, na ha dị onwe ihe na-aza wikeda wickedest. In fact, na ha dị more wicked karịa ekwensu. Ịghọtago ụdị ya? Nke a bụ uche obi ha. Na kedu ụdị ihe bụ ihe nke? Ọ dị mma, tinye ọnụ n'okwu dịka o si wee dị, kwuo okwu dịka onye nwejuru mmiri ara mmadụ afọ. Onye ka anyị kwudo ugbu a? Hello. JDJ. Odogwu. Onye nke bụ. Ndewo.
Ndewo ọzọ. Ọzọ daalụ sọ ọzọ Akụnne. Onye gị na ya na-ekwu ọzọ Akụnne. Esi m obodo nnukwu ọbịa were abata. Nwanne m n'isiokwu iwepụta obodo anyị bụ and Nigeria na-eme ka ha dị ka ọnụ akọlụ ha. Ife nji wee kwuo enyi ọ na-abụ outside country niile ebe ọ na ịkpọtara ala bụ onye Nigeria ọ bụrụ ọrụ ka ị na-eje ebe ahụ ịchọ enwekwekwa m agha eji na-agwụ iweta ebe a agha eji wee nyocha gị ọfụma maka na ịbụ onye Nigeria n'ime nchọrọ ịbụ onye Nigeria wee bịa na be anyị nọ ya anyị wee na-eme ka anyị na-adị ka ọnụ akọla anyị nne n'obodo a bụ Nigeria ọkwa COVID ka anyị ka si apụta ọkwa na tax money ka anyị si apụta ọkwa na fuel subsidy ka anyị nọ ya my brother n'ofu obodo a ebe wega 100 village ewega 100 million village aha JDJ akụ aka ya agụ ha n'oge mba nọ a ga-ekuru ume ndụ a ga-ekuru ume ndụ n'ebe ebe a na-ebunye ofu onye ofu isi moto wọtụ 160 million ada ebunye ka ebe anya ka ebunye anya JDJ ọgbara anyị na-eme ọnwa anyị ọ bụrụ na enwere afọ ọzọ agha ede ịmara igbochi ikwu n'okwu nwere ike imebi mmụọ mmadụ mana ọ bụrụ na enwere afọ ọzọ a ga-akpụkere Naijiria ka ha chenjide oke na onwere afọ ọzọ a ga-akpụkere ha na Naijiria amarụ m na otu ewetala anyị nsogbu a ma ọ dị nem nọ afọ anụma na-eweta nsogbu a onye ọbụla nọ na ya na-eleke ya dịka ọnụ akọ ya onye rigolu o chefuzie ntachepụ imo o kwechiri ka ya gbeje n'ọnya ma ụmụnne ya mee ọ hapụ wee pụa ka ha buziela ọnụ ọ nwere badị kama na ekpere m na-ebe ewu na nke onye meta Chineke nọ n'eluigwe na-abụ onye ahụ asị na Chineke azụ ọkwa anyị n'uche obi gị ọbụla anyị bụ anyị nọrụ Chineke na-edu anyị ọzọ n'uche obi gị ekwesị ibunye ha ụgbọala ahụ ekwesị ibunye ha ụgbọala ahụ n'uche obi gị uche obi na-ekwetụrụ ka a bụrụ ihe n'elu gafere ibu atụnye ya n'elu ekwesị it's all right daalụsọ daalụsọ ike daalụsọ daalụsọ ike ndewo ọzọ daalụsọ biko daalụsọ gịnị bụ ọzọ na-ajụ gịnị bụ ụgwọ ọnwa ndị a kedu ihe bụ na ha ama ngo moto nke onwe ha ọzọ sisi echeta na diamia fọrọ ịbịa kwuru ego onye ka anyị na-anọ hello ndewo hello gaa n'iru a na-anụ ife ị na-ekwu adịide ndewo adịide Hello. Hello, Emeka na Akunisi Ofia.
Ani boro. Because one of them would revive to the mother's bottom. And I make no yes. This is a donor of the Zuka Nigeria or Banana. If we don't get a man in Nigeria, I never got to the super car can refinery of one hour. It's not so work, it's in my case. There's no case, the motor on 1 million. Right. But I don't understand. For this, when you general, but you can't hear, but never even was random matter. You can even tell a grand 25,000 naira. Who knows 16 million households. That's only now who can leave it in that. They go back to food. Not like in Nigeria. Well, Nigeria will go believe it on a hand. I can't put the one in AJK. Why not go by JDJ? You're ready to play them. If you're not road or years now, I never point a camera to carry on. I will see a chicken. Can't never do an idea or the cage I saw him in Nigeria. She doesn't matter here, but I can never get it. I have a better. There one. I'm on his own number of the job. And a couple more, why am I just here? I'm more better. I go from Nigeria, I know. My brother said, but don't talk on an open door. The Madal so, Dalemeka, the police of him, I hit this you on my German. I never ban Obala on here for 160 million. Otuna Rindanara and Rindanari. Ebulobi, Ekesara, Njolo Baku, Kwemre, Bodani, Abu Nigeria. If again, Yakaina and Banya. Bokanunke 191 obvious episode Tinekorono near had about 360 members on Lobaku. Awena Kawana Nkagosina Obala 160 million into 360. We had to run you in a channel of Funofu. Ane Kukumaka Ebani Simano refinery. Then working Kedoziko Monogene. Gidi gada. I never buy no Kuba Satara. Nka. One can in hello. Chiban was a triple. Oh, triple chairman is over the man, but AKA. There one num. How was that? Was it? Ekubaresioku. Hey, mother Salato. Okay. They go on the Gandolu is good, they are Sarah. Sorry. Oh, what you don't want, Anambrati. Alabama room for all. Or the Kandana or Anambara, Another citizen, life of the nation, or the life. Although I couldn't push the one in Nigeria, but I'm a Nigeria, one Nigeria. I have done over all the Batone, but only and I don't know what. I never have sitting. I'm even can and I got for there. Only about 5 million naira, I didn't say the woman, well, look, 113 million naira. So what? I know you to go for There one I can agani rough from one take I my apple imana Ukuapo no or it goes in a day on a day nke logo bua the otago ya bokambio some week chinepon ile kuku ba obatimba oneka ini ano hello Ibolachi. Isi asababo ndewo. Nke a bụ eziokwu.
$390 million. I have one hotel. Okay, well, now, so now, or don't you know the final? I got that deal for 9 months. I don't snap up to you. So I can go to the one there. No, I think I know. They can work in the wine. Oh, you know, the work in your wine on my Lucy. Oh, you got that I go to 7 trillion. I want you to have it. No one can be don't care. 2 months to take the 1 trillion. Another 2 months I don't want to take water. Take away the one there. Not for people. How about you want? Nwayọ onye ka anyị na-anọ. Hello. A ga-elota na eze kwesịrị n'onwe nke ya nọkwa na-eme na nke a mgbe ọ na-ekwu okwu ọ sị na nke a gosi na otu n'ime ndị a nọ n'ụlọ ọgbakọ ukwu gwuru ojoro wee tụrụ ugo na nhọpụta ọchịchị bujere ha n'ụlọ ọgbakọ ukwu maka na ebumnobi ha bụ ka erida Naijiria na ụdị ka a ghara inwezi obodo a na-akpọ na onye ka anyị na-anọ. Hello. Ya bụọla ma ị bụọlakwa ya? Ekene jiri Olisa bi n'igwe na ndị mmadụ iri ga ewekwa n'iwe oge a n'iru gbapịa ọsọ. Odogwu nwoke ka ị bụ mmadụ ka na-aya. Mmadụ ka na-aya. Mmadụ ka na-aya. Eziokwu o nwere ka egwugide nwunye Goodluck Jonathan asị there is God aghọtago ebe ị na-eje. Onye ka anyị na-anọ? Hello. Mmadụ ka na nna m gaa n'iru. Mmadụ ka na-aga gaa n'iru nna m. Ọ dị mma otu a ka anyị ga-esi wedebe biko maka ndị ọzọ ka na-akpọ. Otu a ka anyị ga-esi wedebe oge na-ama ntekwa aka. Ihe mmemme a bụ okwu akpụ n'ọnụ ka ga-emechakwa bụrụkwa otu awa ọnọbụ na ya biko maka ndị ọzọ ka na-akpọ. Anyị ga-ewedebe ya ebe a. Ekwughị ya ka ọ ga-esi wee baa ntị gị onye gere ntị anụgo ihe ndị mmadụ kwuru. Ndị a kwuru okwu bụ ụmụ Naijiria. Onye ọbụla na-ekwu ka o si wee dị ya n'obi. Nke bụ na anyị kwugide ya na-aga onye ọbụla ga na-ekwupụta ka o si wee dị ya n'obi. Ka o si na dị mmadụ ewere iwe ka anyị jedebe ya ebe a biko maka na ndị mmadụ ka na-akpọ n'ike. Ọma ntekwa aka okwu akpụ na ọ na-anachiatakwa n'otu awa ọbụbụ na anụgo. Ndewo biko abụ m Joshua Dabby Jaja wee na-ekenekwa gị n'aha Miracle Chamberlain bụ onye mụ na ya n'ebe a wee na-asị gị Wednesday na-abịa ka ga-abụkwa ụbọchị anyị ga-ewetakwa okwu akpụ n'ọnụ. Mana etere ugbo etere azụ ndị mmadụ ekwuoli ya ka o si wee dị. Anyị na-atụzi anya na ozi a ga-agaru na nke ndị ọdịnaka ka enwe ike mata ebumnobi ndị a na-anọchi anya ha, ebumnobi ndị a na-achị achị n'obodo anyị bụ Naijiria. Daalụ sọ.